Mmadụ alikeghọ gị, nyeli ya efe, nyeli ya efe. Ọ likeghọ gị bụ na ọ likeghọ gị, ọ chọghọ gị bụ na ọ chọghọ gị, nyeli ya efe. Isozi na ya na onye mere eji egbufu ụnụ. Ọ likeghọ gị bụ na ọ likeghọ gị. Ebe anyị fụrụ, amakwa m ndị like na ndị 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 alikeghọ m. Onye alikeghọ m, ana m enyere ya chance. Etu ọkwa ka ọ dị n'ebe m nọ. Alikeghọ gị bụ na m alikeghọ gị, nyere m chance. Onwe ihe ime ka m like ya gị n'ụwa. Ọsọkwa gị mebe mma alike gị, ọsọkwa gị nwee ego nwụchike ebe niile, mma alike gị. Ọsọkwa gị na-eme, alikeghọ gị bụ na m alike, nyere m chance. Onye mere eji egbufu ụnụ, onye mere eji egbufu one of my friend, ha like ihe ọ na-amaso ha, oche nọ ka obi ya dị ka obi ndị agha dị. Nye na ya sechara okwu, ọ dịkwa mma, osobekwa ha. Ụmụ ha na ha buru iwe n'obi ha wee gbufuo ya. Mmadụ alikeghọ gị, nyere ya chance, nyere ya efe, sobe ndị likeri gị. Onye nwe ndị likeri gị, sobe ha. Ọ likeghọ gị bụ na ọ likeghọ gị, imeje gbuo onwe gị, jee tụnye ndụ gị na ya. Nyere onye alikeghọ gị efe, gbaba ọsọ, chọba ndị likeri gị. Eme ha gbufuo gị.